ọ bụ nọ abụọ ka o nwere ma ịtọ okwe m na-edi mana nna ahịa ọ dịzi ka di ya emesigo n'ihe niile ahịa eme ụtọ niile dị n'ime di ya onye mụrụ ụmụ si ome ihe ọzọ fọziri n'ime afụga n'anya mana achọrọ m onye ụmụ ya eto echi etiwe ya nọ my daddy tupu ya malụ ya ụmụ isi akwụgbuo m Brother, to get love is just no daisy. No forgot no true love no shirike. Sister, to get love is just no daisy. Oh, what ya no can Ije Ihunanya, Ije Ihunanya, Ije Ihunanya, Ije Ihunanya, oh, Ije Ihunanya. Ndị be anyị na-ejeni anyị abịakwa n'ọzọ n'ije ịhụnanya nke ndị Ichaka Studios na-eweta. Chetanụ na ije ịhụnanya bụ ebe ụmụ nwoke na ụmụ nwanyị ndị chọlụ di na ndị chọlụ nwunye dị enweta onye Igbo. Unu n'anya n'ive onyonyo unu ya abụ akala ekwentị anyị ka ọ na-aga. Onye ọbụla chọlụ nweta di ma ị chọlụ nweta nwunye bịa na Ichaka Studio kpọọ akala ekwentị a na anyị ya aza gị. Onye nọ mụ n'aka nri bụ ọmalịcha nwa agbọghọ. Nne m gbakana anyị ava gị. Afọ ndụ nwa chekwelu is not sweetest. Ogene nwata na-asọrịrịrịrị. Oh, onye nọkwanụ m n'aka ekpe abịawakwanị n'ije ịhụnanya mbụ mana o nwetara ive ọ chọrọ. Kedụzidi ava gị nwanne m? Ezibidi. Hey, ogene. O nwere ive anyị na-aga na-eme n'ije ịhụnanya a na Ichaka Studios. Onye ọbụla ya esonyela anyị tupu anyị agaba n'iru onye anwa ya emeneta ọkpa n'ala. Sweetest, anyị na-akpọ gị ka itinyela anyị ọkpa n'ala ka anyị wee malụ ma ọkwa ive na-ekwu ka a na-eme. Sweetest nwanyị ọma, sweetest nwanyị ọma, nwanyị amalị mma, anyị abịakwani. Hey! Ebe niile elulu elu o! Ebe niile na-eme pakapaka, pokopoko. Nwanyị malụ mma achala ugo nwanyị ọma, megheli arụ. Nje gbadiye o. Ezibidi na Amichi. Ihe etila anyị ọkpa n'ala ka ọ ka anyị gaba n'iru. Hey! Ezibidi Denisi Ọjị. Ezibidi na Amichi. Odogwu dị na nwoke, odogwu n'eli. Tikeno banana kuwa mali nisobili. Ezibidi meyalike narụ kuwa mali nisowe bili. Hey, ogene ndị Anambra South ndị na-egbu ego mma na va bịakwani ogene akanyo gbadie. Ndị be anyị na-abụọ ni anụ na ene na nwa ya ka makwa otu akwa. Sweetest, ị dịkwanụ m ka onye mbugolu mbụ ebe
nke bụ eziokwu bụ na abịabugo m mbụ oge di m bịa sị na nwunye ka ọ na-achọ wee bịa mụnwa na onwe m wee kpebizikwe na mụnwa chọkwuzi di achọghịzi m ịnụzi ya bụ di m mụnwa di na o ife na-eme ife na ma agwasikwa ụgbọ oloko gwakana anyị ụdịrị nwoke ị chọrọ na-ekwusikwa ike achọrọ nwoke nwere arụ gbakwuo agba makwuo mma wee jide ogene eze ibi dị n'ama ichi ịma na-ebiawo mbụ bịa bụ kọwakwa ụdịrị nwaanyị ị chọrọ ọzọ nwaanyị dị ọtọ nwaanyị dị ọtọ nwaanyị tọrọ ọtọ nwaanyị tọrọ obodo ụtọ nwaanyị bụ ife na-elu ịmara nke mbụ mfọrọ ọzọ ka ihe eji ewe ọgwụ nke ọzọ mfọrọ ọ na-eme ihe ndị ejenzi n'afọ nwaanyị ọ ya-abụ mfọrọ oge adịghị mma udodị ọ dịkwana ka ya n'ibe enwe bụzi njedebe bọs stọpụ gị ngwa tụgharịka naanị ka unu vụọ ọnwa unu ka anyị wee na-aga mmanwụ na-apụ nne ịtọka kịta ka ị bịala ihe na-eli atụgharịa ogene Chineke nwa anaghị na-agba mmiri ịdị a na-agba mmiri otu osi apụta mana Adanri biko nkwa ife nchọkwala ikwu ejikwa m ụmụ isii ike ka anyị nọ eji m ụmụ isii eji m ụmụ isii iji ụmụ isii nwanne m ịnụkwara n'ibe okwuru ọ sị na ya ji ụmụ isii kedu ire eji eme keedi nsogbu dị ya enye m asị ka mma na-eji ya maka ịmụrụ oyibo si na old wine tastes better mana ụmụ isii ọ bụ nọ abụọ ka o nwere ma ịtọ okwe m na-edi mana nna ahịa ọ dịzi ka di ya emesigo n'ihe niile ahịa eme ụtọ niile dị n'ime di ya onye mụrụ ụmụ si ome ihe ọzọ fọziri n'ime mana evuli ya n'anya laikili ya alaikekwa m ya afọ m ya n'anya evu ya afọ ya n'anya mana achọrọ m onye ụmụ ya eto echi etiwe ya nọ my daddy tupu ya mali ya ụmụ isii akwụgbuo m ụmụ ya ọ na-agba mgba bụ ndị wrestlers fabụrọkwa mba fabụrọ nedokwa nile ka amalị ma ọja aba mụnwa kwụrụ ya nwa n'anya mana tụ ya likwuke n'ụzọ ogene ọ na-adọzi m adọ nwa bụ maka tupu ebụla aja ebo chat sand ị na-elu ụlọ duplex ka ebo maka tupu ị nọ n'Ọkabụla steeti ịbụ Ngozi ka ndị ịtọka mana dị ya mana biko zukenen ụmụ 6 bụ my problem ụmụ 6 ọ bụ na ya hapụ ụmụ ya na mụ na alụba odisonu anọ kpọtara m ebu mụ na anọlụ maka Chukwala mbakwa onye ọbụla ga-anụ ga-anụkwa mụ na ụmụ m biko onye ọbụla ga-anụ ga-anụkwa mụ na ụmụ m na onye ya anụ ya anụ nya na ụmụ ya ihe avụ ya n'anya evu nya na ụmụ ya na anụ adịrị iche ife obe dị iche n'ihi na-anụ ya na-anụ ụmụ ya ọ bụ na ọ ya adaba unu kwuokwa unu welu nọmba unu
nke i were nọmbịa ka o were nke gị ọ ya adaba sweetest isi na evuli ya n'anya afọ ka m ya ọ ya n'anya adaba afọ ya n'anya mana ọ ya ha adaba anwụọkwana m mba ọ ya ha adaba nya m chọbalị gị onye ọzọ chọbalụ m onye nya m ọzọ chọbakwuolu gị onye ọzọ Chọbalụ m onye ọzọ. chọbalụ m onye Hey! ọzọ Hai! Mana ọ nke na-ewute m ọ nke a ka a na-asị na this world no balance no balance no balance balance udo dị ka anyị jee nụpụta ndị be anyị ọkwanụ n'ibe ka anyị na-eweta Ije Ihunanya nke Ichaka Studios na-ewepụta n'isi njedebe bikoni sonyelu na anyị maka ndị chọlụ di ma ọ bụ nwunye akala ekwentị anụnwa na-egosi n'ive onyonyo a nya ka unu ya akpọ wee tinye unu n'ive a na-eme unu bịa na Ichaka Studios chọta di ma chọtakwa nwunye deje niri nne anyị na-ekene ndị vụrụ na ive enwe Ichaka Studios na-eme na-aga n'iru na-aga nke ọma ndị dịka Annabelle Hotel anyị na-ekeneve na-asịva deje daalụ anyị wee na-ekenekwuzi ndị Best Western Melok na va nwakala anyị the Best Western Melok special ekene nya ekene pụrụ iche ka m bụ wee na-ebuteli Lady Maureen Gbacham nke bụ House member representing Ayamelum and Oyi local government na Anambra State maka na ọnya bụ onye si anyị gava n'iru anyị bịa na Best Western Melok na nya ya enye anyị ohere ka anyị mee ife niile anyị chọrọ ọ narọkwa anyị ego n'ọkwa na nkịtị Lady Maureen Gbacham dejeri nne ezigbo mmadụ ka ịbụ ezigbo nwanne m ka ịbụ daalụ o Chukwu gọzie gị wee na-agbakwa ọhaneze nekwenụ Best Western Melok unu agbawokweni ọsọ ndị nwa na-akwado anyị bịakwanụ na-atụnyelụva na-atụnyekwulunu ndị Annabelle ụmụnne m dejeni